everyone, and welcome to Igbo Academy. My name is Choma. Today we are going to talk about double-barreled expressions in Igbo language. Double-barreled expressions. These are expressions that are used in speech. So these two words are joined by conjunction na, and are sometimes synonyms or opposites. Sometimes these words are synonyms, sometimes they are opposites. They are most often joined by a conjunction na. So number one is going to be akonuche. Akonuche. Whenever you hear akonuche, you know that person is talking about your reasoning, your faculty, your senses. Are you doing this thing with your senses? So akonuche is your reasoning, your senses, or your faculty. Number two, we have akonoba. Akonoba means wealth. Most of us, when we go to the church, we pray, Chineke biko were akonoba jomoma. God, please bless me with wealth. So whenever you hear akonoba, it means wealth. The third double-barreled expression is nzenozo. Nzenozo. Nzenozo means titled men. So when you hear ndi nzenozo na abiakwa, it means that the titled men are coming. Number four, we have ofonogu. Ofonogu. Ofonogu means innocence. Ofonogu means innocence. Ejimofo, ejimogu aga, ejimofo aga. It means that you're innocent, you have a pure heart. You're going there with your pure heart. You're doing something with your pure heart. It means ofonogu. Number five, we have ohinama. Ohinama. Ohinama means criminals or crimes. Ohinama. Number six, we have onwunandu. Onwunandu. It means at any cost. It means at any cost. That's the person is between life and death. Onwunandu. So you do anything you want to do at any cost. So once you hear onwunandu, you know that it means at any cost. Number seven, we have okunoka. Okunoka. Okunoka means trouble, palaver. When someone tells you it means that person is a troublesome person. That person is someone that likes troubles. Number eight, we have ogunamba. Ogunamba. Ogunamba means trouble also. Ogunamba means trouble. Maybe when you're discussing with something, the person will say, you can show them, yeah, bro, ogunamba. It means this is not a problem of, this is not something of trouble. We shouldn't bring troubles into this. Number nine, we have iwe no omuma. Iwe no omuma. It means extreme anger. Iwe no omuma, meaning extreme anger. Number 10, sorry, we have ezinozo. Ezinozo. Ezinozo means everywhere. Ezinozo means everywhere. Number 11, we have afanaja. Afanaja. Afanaja means everything. Number 12, we have egunamu. Egunamu. Egunamu means playing jokes. Playing or jokes. When someone tells you, onya bo onye egunamu, it means that the person is someone that likes to play or someone that likes to crack jokes. Number 13, we have oriri no. Oriri no. Oriri no means eating and drinking. So it's a double-barreled word. People use it most of the time. It's a double-barreled expression. Oriri no means eating and drinking. Then number 14, we have ikunibe. Ikunibe. Ikunibe means relations, people that are around you.
people that are related to you, your relatives, your neighbors, ikwu na ibe. So when you see someone makes an announcement, na-akpọ ndị ikwu na ibe m ka abịa soro m ṅụrịa. I'm calling on my relatives, I'm calling on my neighbors to come and rejoice with me. So ikwu na ibe means relations. Number 15, we have nwata na ibe. Nwata na ibe. Nwata na ibe means age mates. Nwata na ibe ya, ihe ibe ya na-eme. Nwata na ibe ya. So nwata na ibe means age mates. Number 16, you have ekwe na nkwa. Ekwe na nkwa. Once you hear ekwe na nkwa, you know that we are talking about music, everything for music. Ekwe na nkwa. Ndị egwu a ji ekwe na nkwa wee bịa. It means that these musicians came with everything music. Ije na ebe a na-eri ihe oriri, ebe niile bụ ekwe na nkwa. It means that when you went to where there was a celebration, everything was music. So people were happy because of the music. Then number 17, we have nsi na aja. Nsi na aja. Nsi na aja. Nsi na aja means anything dangerous to health. Anything that is dangerous, anything that is poisonous. Anything that is poisonous or dangerous to your health is nsi na aja. Number 18, we have oku na mmiri. Oku na mmiri. Oku na mmiri means very active. Nwaanyị a bụ oku na mmiri. It means that the woman is very active. Nwoke a bụ oku na mmiri. It means that the man is very, very active. Number 19, you have ekwe na oyo. Ekwe na oyo. Ekwe na oyo means everything available. Wete me ekwe o ma oyo, bring everything available. That is what it means. Number 20, we have mmụọ na mmadụ. Mmụọ na mmadụ. Mmụọ na mmadụ means everybody. Like if you want to make an expression, maybe you went to a party and everybody that you can think of was there. Say, imakwa na bed na ebe a na-agba nkwụ. Makwa na ebe a na-agba nkwụ, ma mmụọ ma mmadụ na ebe ahụ. So you're expressing that everybody that you can even think of in that village was there. Number 21, you have mkpakpa na mkpakpa. Most of these varied expressions are used in Igbo. If you watch Igbo movies, Nollywood movies, that are Igbo Nollywood movies. People like what do I call him? What is his name? Chiwetelejofo. People like, hey, mkpakpa na mkpakpa. Mkpakpa na mkpakpa means everything available. Everything available. Number 22, we have ntanimo. Mantao maimo. All. It means all. Ntanimo means all. Number 23, we have ata na agwụ. Ata na agwụ. Ata means, na agwụ means mental illness or mental sickness. That's ata na agwụ. Number 24, we have ohaneze. Ohaneze means everyone or all. Ohaneze. You used to hear of ohaneze ndị Igbo. So in any place you are, there is ohaneze ndị Igbo. In any place you're located, there's ohaneze ndị Igbo there. It means all Igbo people that are there. Then number 25, we have udo na ọṅụ. Udo na ọṅụ. It means peace. Udo na ọṅụ. When you say Chukwu biko nye anyị, when you're praying, you say Chukwu biko nye anyị udo na ọṅụ. It means God, please give us peace. Number 26, we have ezinụlọ. Ezinụlọ means family. Ezinụlọ means family. 27, we have nkwụ na ụkwa. Nkwụ na ụkwa. Nkwụ na ụkwa means all the trees. Ba n'ime ọfịa ahụ, jee gbutuo ma nkwụ ma ụkwa. Nkwụ na ụkwa. It means that you should go into that bush and cut down all the trees. It means all the trees. Nkwụ na ụkwa.
Then number 28 we have ahụhụ na nsogbu. Ahụhụ na nsogbu. Ahụhụ na nsogbu means problems. Ahụhụ na nsogbu means problems. Let me make a sentence. Ọkwa ifu nwoke a, arụ ya niile bụ ahụhụ na nsogbu. When someone tell you, have you seen this man? All about him is problems. That's what it means. So when they tell you ahụhụ na nsogbu, it means problems. Number 29, we have ite n'ọkụ. Ite n'ọkụ, it means everything. Bute m ite n'ọkụ. Jee n'ime ụlọ a bute m ite n'ọkụ. Once someone tells you to go and bute m ite n'ọkụ, it means you should go and bring everything out. Bute everything out. Number 30, we have uchichi n'abalị. Uchichi n'abalị means always. 31, we have ume n'obi. Ume n'obi. Ume n'obi means all one's strength. Dị ma ume gị n'obi gị mee ha. Do this with all your strength. Number 32, we have enu n'ala. Enu n'ala. Enu n'ala means everywhere. Je chọrọ m ịchafụ m. Go and look for my hair tie. Chọọ ya n'elu ebe niile. Chọọ ya elu n'ala. Achọgo m elu n'ala mana afụrọ m ya. I've looked for it everywhere. Chọrọ m ihe a elu n'ala. Achọgo m ịchafụ m elu n'ala mana afụrọ m ya. It means I've looked for my hair tie everywhere, but I've not seen it. Number 33, we have Chinaka. Chinaka. Chinaka means God or creator. Chinaka. Then number 34, we have Okenangwere. Okenangwere means everybody. Okenangwere means everybody. Ma Okenangwere bịara nzukọ. By na August meeting, Okenangwere bịara na nzukọ. It means when we went for August meeting, everybody came for the meeting. Number 35, we have onye ukwu na onye nta. Onye ukwu na onye nta means everybody. By na August meeting, onye ukwu na onye nta bịa. It means that when we went for August meeting, everybody came. Number 35, we have ewu na ọkụkọ. Ewu na ọkụkọ means everybody also. Ewu na ọkụkọ, I don't want to use it for expressing human beings, but ewu na ọkụkọ means everybody. So in this double-barreled expressions, some of them are, all of them are joined by a conjunction na. And some of them can be synonyms. Example, ikwu na ibe, relations. Ikwu is your friends, ibe is your friends or associates. So they are all relations. They are synonyms. But in ọnwụ na ndụ or ọnwụ na ndụ are two opposites, or ọhịa na ụzọ are two opposites. Ọhịa is a bush, ụzọ is a road. So they are two opposites. Ọnwụ na ndụ, ọnwụ is death and ndụ is life. Ọnwụ na ndụ, they are two opposites. So these double-barreled expressions can be synonyms or opposites, and they are used in speech in Igbo language. That will be all. I'll go through them again. Akọnuche, akụ na ụba, nze na ọzọ, ọfọ na ogwu, ohi na ama, ọnwụ na ndụ, okwu na ụka, ọgụ na mgba, iwe na ọmụma, ezi na ụzọ, afa na aja, egwu na amụ, oriri na ọṅụṅụ, ikwu na ibe, nwata na ibe, ekwe na nkwa, nsị na aja, ọkụ na mmiri, ekwe na ọyọ, mmụọ na mmadụ, mkpamkpa na mkpamkpa, nta na imo, ọha na eze,
ezinụlọ, nkwụ na ụkwa, ahụhụ na nsogbu, ite na ọkụ, uchichi n'abalị. Uchichi n'abalị. Okay, now I remember mana uchichi ma n'abalị. Ana m ebe akwa mana uchichi na n'abalị. It means that you are crying always. Ọ na-ayọ Chukwu mana uchichi ma n'abalị. It means that this person is begging God always. Ume n'obi, elu na ala, chi n'aka, oke na ngwere, onye ukwu na onye nta, ewu na ọkụkọ. So that will be all on the barbarian expressions. I want you to add the ones you know. There are plenty of them, but these are just like 35 or 36 that I've listed. Thank you so much. Please don't forget to subscribe to my channel. Share my videos and like them. Give me a thumbs up if you like them. Thank you and do have a nice day. Kemesia, Kodivasia.